Ogo. No. Oh, you could kind of man. No. Oh, you could kind of man. Eh, babe. Oh, the man, no. Yes, so. N'eziokwu n'ezi asụsụ obiọma dị mgbe ọ dị ukwuu. Ekwenụ m na ka obiọma. Ihe nwoke na-eji alụ nwaanyị wụ ya lụọ nwaanyị ya amụta nwa ya alụkwa amụta maka na ọ nwaanyị mụtara nwa jiri mụta ibe ya ọwa ashị ọma memere anyị obiọma akpagbuole m onye gwa m n'ụwa na ihe ọma dị otu nwere ike ịbata nga ụmụazị abụọ enwebeghị ụdị ụka a na-agwa nna na-agwafọbeda maka na nlecha anya m na-asị ele uru ha bara na mana asị elele ya nwa ite ya mee gịnị ọkwa nwere osisi ọsọ osisi elele anya ọdịda awụ dị ya na-ada mmiri keche na osisi a ga-adacha nke bụ ndụ efopụrụ n'ukwu ngwa lele nte nwa m ibi na eme aga m aha nne ya gụrụ ya nne ya gụọ ya igbe ọla mkpọrọ mma m si enwe kama ọ ga-aza mkpọrọ mma m gbabiri nwụọ taa ga-aba ya nte maka na elele m anya ọ na-aghọtala n'ihe stil nte ahụ na-ebi Chineke sị mba na ya ga-agbanwe ya aha from te to be a woman. Nwa m nwaanyị wụ best children enwere so far. Best children. Adam. Ayo. Ezigbo nwa azụrụ azụ. Ogo, lia. Ọkwa ịhụla. Yo. Ọ dịgo ka ọ ga-adị. Ọ gajiele. Chukwu okike Chukwu abịama. Obido igwe nke atọ. Ọgwụgwụ kere nwoke ke nwaanyị. Ịsụ mgbọsị ikere mmadụ ka ị mara ihe onye ahụ ga-abụ. Asụkwa na ụkwara oge ya megịnị. Nte nwa m ụkwa ya acha na akaba. Kedu ike ụkwa ya nga? Ike ụkwa dakwa wụrụkwasị ụkwa dara ya wụrụ ụkwa ururu ụkwa. Ụkwa mere mkpọrọ. Ụkwa nwere sọnde m. Ụkwa bụrụ opuru. Because mmadụ adịghị mma ire ka ihe ejiri kọ ya ọnụ. Ndị niile kọrọ na-akọrịa gbuole mana taa nwa m nwaanyị amabụrụla iko ukwu. Nne m ga-asabarịwa ihe gọ. Ọ ga ị ga-eji nwaanyị adagbukwuli ya. Ihe a nyere gị ihe ọma ị gịda adagbu ya. Ya nwa agịrịkwa na alekọgbugo. Mụ na nne ya ebigidere kamgbe mụ na nne ya ebiri anya dị enwe okwu. Mụ na nne ya kamgbe anyị gbara bi nga mmetụkwala ya aka ma ọ kwuo n'ikuku mgbabirikwe m taa. So ya ka m ji na-asị otu eme na nne ya chiri dị ka gị na nwunye gị ga-esi ebi. Nne ya wee ezigbo mmadụ na Anambra ka m gara dị gụnwa bịakwanịcha Anambra bịa ha ebe bịa lụrụ nwa m nwaanyị ọ ga-arịrị ọnụ na mma n'aha Jizọs. Enwere uri ya na-aga asị somebody's son go find me one day and day when fire away. Somebody's son go find me one day and when fire away. One day what would the time? Somebody's son what be bed. Onye guru di na aka go. Kago nwa aka no. Unu ga Moses oke Moses afọ. Ihe nwoke na-eji alụ nwaanyị ụsọ mụta nwa afọ nka ya ahụ onye lele nka nwa ịmụta nwa ga-amụta ahụ nwa otu unu bịara bịa ihe nga tutu ka ọ ga-arịrị ọnụ ị ga-amụta ụmụ ga-azụ ọkwa gị ọhụrụ ga-atụ nkwa eko gbajipụ onye ọgwụ ihe ndị a na ihe ndị ọzọ dị mma ka anyị rọ n'isi ọnụ n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị n'akụkọ aka ebe ọ rejiele Ogo. Oh. Okay, hold on. Okay, onwe na-ewurelu. Onwe na-ewurelu gbasara kwa anyị. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will
onwe ya Amandianeze ọkụwa si adị o this man achọgbuola onwe ya Amandianeze onye mkpọrọ enyi ọma m o bulu ụzọ wee nye n'ụmụ nsị ịmakwa egwu ụmụ ụwa tụgbuole m Amandianeze etu aka ilu si ada na ntị ọ bụghị otu o si atọ n'ọnụ o onye ọbụla kpacharakwa anya ya Amandianeze